Ajọ mmadụ ilesi gị moto ya dị n'okwu. Ezigbo mmadụ ilesi gị moto ibulu moto ịnọbazie. Ajọ mmadụ etu na-atale gị ngwa abịa ahụ ya dị n'okwu. Ajọ mmadụ ibu na-etele gị kọntena ya dị n'okwu. Ezigbo mmadụ ibu na-etele gị kọntena iwelu nwa yi mepe ya ibulu ngwa afịa gị janwe zụba afịa. Una la lola simo, una lola. Hai lola. Anda ku. Tata, kuna yana ko kiko nugo. Ono katale na kwa inawa. Bonye moro, anye kwanya. Anye bi ondo ine bi. Opura anyi kulie. Kama na opu nohu maru ni mai. Ulo wezbo mara ai mala malo. Na emebu iwe mma. Onya bu na onwulo, iko mara bakozo. Sika akwa onye nwụrụ anwụ. Onye mmewe ọjọọ na ọhụrụ anyị na-akwara ya na onye meliwe dị mma ka anyị na-akwa. Anyị na-ekele ụtụtụ mmadụ ndị bịagọla abịa ma na-anyakwa anya na ndị ọzọ na-abịa. Ogbeghị ole ogbeghị zere igwe na-abịa na ihe ọbụ ibe akara aka ma nna m sị na aba akara aka na-elere ngwụlọ mmadụ na-eji ohu. Kamu na ini kelulu benda pasakala abata, mamu kama bendi azamia, na ini kelulu, dalone.
Yesu go go no bo shika ta ka ja ge ma ka itie ye onye nwara anwụ nke onye nke mara ka o si je na ndụ ya arapụna ya ka ya ekene ka ịdị iche n'ime ka idibe anya erutego n'ude arapụna ya ka nọnyere anyị mejuo anyị n'ike ma ọ ga-abịa ka olu agha megide mpaghara ekwena ka ọ gara mmadụ otu a ka ha bụ n'ụsọ ọsụsọ ụbọchị nke taa ikpeazụ ka aha dịbụrụ ka anyị ga-enye otuto n'afọ Jizọs. Amen and amen. Amen. Come over to you. Amen. Ibe wakasi adima adiri obima Budo likosimi Pensemos biara que beli Nonado abula Ibe wakasi Anima Adiri Obima Etinye buku waya kuta I'll grab some Kabula fune niwe ao Beniso Kala neligwe Adabasa kabula fune niwe ao Beniso Kala neligwe Beniso Kala neligwe Adabasa kabula fune Nimea, Beniso, Gala Nenigwe, Gala Nenigwe, Agasa Wokamuro Fonye Nimea, Beniso, Gala Nenigwe, Agasa Beniso, Gala Nenigwe, Hallelujah, Beniso.
ife ọbụla ị na-eme atụkwasị na mmadụ obi. Ị na-azụ ya atụkwasị na kọstọm obi. Maka mmadụ niile yiri fulawa. Oge amụma pụtara fulawa aja nwụsịsị. Ee nwanne atụkwasị na mmadụ obi. Ee ya nwanne atụkwasị na mmadụ obi.
ebe a ha bụ otu a.
I
Chineke dị ndụ na dị nsọ ka aka anyị ekene gị na ohere ọma anyị nyere n'ụbọchị nke tata anyị wee zukọ ebe a n'aha gị ekene otuto ịma mma ịdị ukwuu niile dịrị afa gị n'aha Jizọs bata nọnyere anyị okwu a bụ okwu nke ndụ si n'ebe obibi gị zokwasị anyị ka anyị nụ ya ka isi ebe a zọpụta anyị ka isi ebe a nye anyị ngozi nyekwa onye ọbụla ihe a na-achọ nke a ka anyị yọrọ gị ma ọ dị mmụọ ọ bụ na anyị ike ọbụla ga-ebiri mgbamgba n'oge a imegide okwu gị mmụọ dị otu a mmadụ dị otu a ike ngwa agha dị otu onye nwanyị ọkụ gbanye n'aha Jizọs bata bụ onye ife gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ tie haleluya. Okwu ya abụọ ka a were ohere a wee rọba mkpụrụ obi ede anyị nke Chineke kpọrọ nyefee n'aka ya o wee nye ya ebe ezumike kwesịrị ya ka anyị gbaa nkịtị nkeji ole na ole ebe ọbụla ịnọ nwata isi gị dee akwụkwọ ngozi na-adịrị ndị nwere anwụ bụ ndị ga-ahụ n'ime onye nwe site ugbu a ka Mmụọ Nsọ na-ekwu ka ha wee si na ndọgbu niile ha dobewe n'ọrụ zuru ike. Anyị na-arịọta mkpụrụ obi late Elder Michael Ọnụgwube nyefee n'aka onye nwe anyị ka onye ya ebe ezumike kwesịrị ya site ugbu a ruo mgbe niile ebi ebi. Kwenye na amen now. Shout hallelujah. Ọ bụrụ niile ebe a biko nyere anyị aka tie hallelujah. Chineke gozie gị. Ụlọ ọṅụ nọrọ anyị n'oche gị. Biko Thank you.
Michael Anukwube bụ onye otu anyị nke Christ Holy Church International Worldwide bụ onye Chineke kpọrọ ka ọ na-ezuru ike. Anyị ji ohere akasi ezinụlọ, ụmụ ya, ụmụnne ya, ikwu na ibe ya, ndị nzukọ Kraịst ndị a na-ebe ndị ikenye ibe ya. Anyị na-asị unu kara obi, Chineke gbaa unu ume n'aha Jizọs, ka aha Chineke bụrụ ebe a gọziri agọzi. Ọtụtụ n'ime anyị maọbụ ụmụnna ya maọbụ ụmụnne ya maọbụ ndị nke obodo a ga-aka m kọwaa onye dị ya, mata ya nke ọma na njem ya na obibi ndụ ya na mmekọrịta ya na mmadụ ibe ya nke a na-agba ama n'ebe ọ nọ. Ọ bụ onye obi ebere. Na-agba mbọ ilekwa anya mmadụ ama ngwa gị na ọ na-agba mbọ n'ihi na o nwere ezinụlọ ya zuru oke Chineke nyere ya. Ile anya ịfụ ụmụntakịrị ya na ndị nke ya gosiri na ọ bụ onye Chineke goziri agọzi ka ọ na goziri ya. Ọ bụ onye Chineke goziri, mana oge eruru onye nwe ya kpọrọ ya. O gwara afa nna anọ a na-akpọ ya Okike. Gịnị? Okike amatala ọ bụ onye na-emesiri ike ka ọ bụ, onye ike ka ọ bụ. Ekwuru na unu ga-aga m kọwa onye ọ bụ. Ụmụnna ya, ụmụnne ya mara ya nke ọma, dịka esi wee kọwa na ụna ndị nsọ ka ọ nara. Chineke ya eme gịnị? Akpọrọ ya ọ na n'udo. So ije anyị bịa tata bụ ka a sị ya jee nke ọma, n'ihi na ụna ndị nsọ ka ọ nara. Otu a ka ọ dịkwara ndị ọbụla bụ ndị jere ije n'ime onye nwe anyị. Ọ masị onye nwe anyị n'ụbọchị oge nke onye lụrụ, onye nwe ya akpọrọ ya na-enweghị mgbakasị arụ ọbụla, na-enweghị nsogbu ọbụla, ọ na-anọdo. Ka Chineke nke bụ ihe niile nara mkpụrụ obi ya, nye ya ebe ezumike kwesịrị ya. Jizọs. Right. Ọtụtụ ihe ọ rapụziri ndị nke ezinụlọ ya na ụmụ ya na ụmụnne ya. Ọrụ ọzọ zedeze bụ ndị nke dị ndụ ka ọ dịrị, maka ya na onwe ya alụzụ nke pecha akwụkwọ onye nwe kpọrọ ya. Ya mere n'ụbọchị nke tata Chineke mara amara weda ka dị oke otu ndị ga-esi wee chọọ ya. Isi okwu m taa ga-abụ ụmụ Chineke ma ọ bụ nwa Chineke. N'ihi na anyị na-ebere n'ụwa ọ nwere ebe anyị si ya, anyị nọ na njem. Onye kere anyị kpọtara anyị n'ụwa maara ihe o ji kpọọ anyị. Kpọta onwe gị n'ịbụ nwa Chineke. Onye ma ohere ka dịrị gị, oche gị ka dị na be Chineke. Kraịst
Christ na was it go be a little mini eleganya a mistake. There are a lot of chances, opportunity waiting. Ka obi unu ghara ịlọ mmiri. Yes. Kwerenụ na Chineke. Kwerekwenụ na mụ. Ebe ịbụ nwa Chineke. Obi elu na ndị mmiri. Ma wee ji ọzọ ije kpọọ isi a na wee nye laghachi Chineke ga-eme gịnị? Ga-anabata gị. Christ ga-anabata gị. Kwere na Chineke. Kwerekwa na Jesus. Amen. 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 Yes. N'ụlọ nna m ọtụtụ ebe obibi dị. Kwere na onye nwere chi ya iwe portion na be Chineke. Ọ bụ ebe bụ nwa Chineke. Oke gị dị ya. Kọrọ dị ya. Yes. Ọ bụrụ na ọ bụrụ ya otu a, m ga-agwawori unu. Christ bịara wee na-agwa anyị na ya na-agwa anyị nke bụ eziokwu. Ihe ọ bịara n'ụwa bụ ka o wee zọpụta mụ na gị. Anyị bụ ụmụ Chineke. Gị Chukwu Emeka, gị Chukwu Odi, gị Nna Emeka, or whatever ị na-aza, ị na-eje ụka, ị na-agụ mmụọ, nwa Chineke ga-eme gịnị? Ka ị bụ! Ọ bụrụ na ị mere mistake, this is another opportunity waiting for you to come back. Ebe anyị na-eme n'ụbọchị tata na anyị na-eme akwamozu gbamụgbụ gbabụ nwanne anyị na-akwanye n'ugwu ikpeazụ a na-eji mali ya ọbụla na-eme eji mali ya bụ ihe dịka ọhaneze bịara n'ebe ma ndị ọzọ ma ndị ụka kere ka ndị nwere isi onye ọbụla ebe e nwere isi onye ọbụla bụ na dịka ba lotere ka ha bịa nọ ya na ụbọchị tata mana ala na Chineke anọ ya lụrụ ụkwa ya ejina ya ụkwa ji bịa ụkwa ya ejina ya bịa mma nwa ya akpọrọla a sị ka Chineke gozie each and every one of them bịala nọ ya like that dịka isi gị na mbụ gị na-akpọ na nwanna gị ụbọchị tata ị na ya Chineke na isi gị na mbụ ebe nna ya Chineke n'isi ụlọ mmadụ n'ụbọchị tata dịka enigolo mmadụ ebe nna ya Chineke n'isi ụlọ mmadụ ka Chineke mepela anyị ụzọ ka Chineke na-edu anyị ọkwa anyị na mbata anyị ka Chineke na-edu anyị ejimalụ m enwere m ahụ
moto lo nwunye ogolo Engineer. Your signs and wonders. Amen. Amen. Yes. N'ihi na ana m aga idoziri unu ebe ọ bụrụkwa na mụ aga idoziri unu ebe agajela ịdị ọzọ. Kraịst na-agbaghị ume taa n'ihe bịara n'ụwa ịzọpụta gị na onye hiere ụzọ onye rapụrụ Chineke. Anyị bụ ndị Muza, ama mbọ ụgwọ, nwa chọrọ ọgwụ, onye Muza, onye Muza, onye nwanne, onye nwanne ga-abụ onye mmụọ ya. Okike ọnụ ugwu ya na-amụ ada do na the woman nwụrụ anwụ dara akpa ya bụ nwunye isi. So if I get you, I'm not supposed to carry you. Man, this is supposed to be done. But where's the time? You don't go to the cat. You don't know them. I miss you, man. Where's never where's never one couple? I'm going to go put where's never 10,000 there. No, it's a watch line. I don't Ije,
na non egbe udenze igo marụ mụnakwana na ọ gaghị bịa na bụ ebuchi ụfọdụ ile okeke ọ gbara azụ bụrụ nwa ada okwu ezo na mmalụ ọgụ osi nwa abata kpọmkwam onye na ndị be ya eje ihe nwetara iwe 10,000 naira tinye akwa ọsọ ya anụlie na mbe na nke ndị ọga anya nwa bịa kere agwa na ebuchi ndị basa nọ imelere nna no one on the man dad. No, you never say good one. No one on the home about the lady so. No, meta mañana me dice nada, pero ni agua. No. ¿Qué va a querer con él? Vale. I'm
It is our prayer account. Yeah, the mic account. Chukwuka Segi. Amen. Chicken high mom on you see how they go in man. Ebere bụ ndị be mekọsịrị bụ ụmụ papa ya ma ndị nọ ebe a ma ndị na-anọrọ ya n'ọtọ nzukọ kwụrụ ọtọ n'aha Jizọs Kraịst n'aha Jizọs Kraịst ike na ọbara Jizọs Kraịst onye nwanyị Chineke kedị na ọ bụ mmasị gị kpọrọ oru gị a na-anyakwa ka inye ebe ezumike kwesịrị ya ma nekwe ụmụ ya nekwe ezinụlọ ya ndị ọ na-arapụ na nke a chekwa nke ha ọ bụ ezie na onye bụ nna ha ka ị kpọrọ gịwa bụ nna ha ya ga-abụ chi ha gịwa ga-eme ka a bụrụ ibe izube na ha ga-abụ na ndụ ka nna mee ya ka ezikwa n'isi ụmụ ya bụ nri ezinụlọ enu ka ezikwa nso na ha bụkwa ndị na-eso ụzọ Kraịst ka ezikwa nso ụmụ ya gbasara gị ozi ọma nke a ka anyị yọrọ gị ma ọ dị mmụọ ga-ekunye agha ga-ekunye ọnwụnwa mmụọ mmadụ amụsụ ogboma ọgbanje ihe ụwa nzere aja ndị obi ọjọọ ndị anya ofu gasị ọkụ ụmụaka abụrụ ibe a ga-abụ mmụọ ga-ekunye ugbu a anyị na-enye iwu taa ọkụ gbaa ya n'aha Jizọs ma gị were ọbara Kraịst kpuchie ụmụaka kpuchie ezinụlọ a nke a ka anyị yọrọ gị mebiebara anyị na nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ ka amara na udo ka onye nwe anyị bụ Jizọs chebe gozie na onye napasị ugbu a ruo mgbe niile ebighị ebi ndị nke dọgara ji a ga-eji ọṅụ wee na n'aha Jizọs biko nke a bụ ihe ndị chọọchị a ma ndị napụrụ ndị chọọchị ma dịbere ebe a mepụta unu wee na-echere ndị mmadụ ọchị ya nye ego mmiri pịọ wọta na-eke ha nke ndị ọbịa na-abịa papa unu bụ onye ama ama ise n'ike karịa n'obi ana m asị ebe ọ bụrụ na onye si wepụta ka Chineke tinyere mmadụ bụrụ mmadụ n'aha Jizọs. Thank you. ebe anyị na-ekpe na chọọchị ya n'obodo Kenya ha nwere ụlọ nke a na-ekpe na ọchị
I just let me look. Follow for Yeah, check this. Go on. Go on. Go in the kitchen. What a program would have ụmụnna anyị bụ okike aka n'obi ịrọnye mma gwama ndị be anyị ka Chineke gosi unu ụna nwara n'ite Jesu agasịrị gị ike ọ bụrụ egwu na tụrụ gị mgbu bata na anọ m ya bata n'ụka nwa ka mụ na gị soro ọ walị m na agike mụkọta ekwu m nwere ekwenze 500 naira ịbata ahụ n'ihi ume dị m nne mụ na agaghị ka ya ilite ụlọ dị ya ọ bụrụ nkarị m na-esi m nne na-acha amala Chineke ike eji acha amala a na-adịrị oge akara nka ụlọ mụdụ aka 1000 naira ụmụnne m ka Chineke gozie unu Polina Ọnụọra 1000 naira ụmụ iru anyị siri ike nwere akpọrọ m bros ha pụgoro m ụmụ iru anyị mma bagasị vere oge bụ 1000 naira ụmụ iru anyị nọ nne m ịdị chanchan ịdị oke ụmụ iru anyị anyị ji eje ọbịbịa ọzọ anyị ga-abụ ụkwụ n'ezinụlọ a ọ ga-abụ onye nwe ọbịbịa ihe ọma mgbapụ ụlọ nnata nwunye ikupụta nwa ọbụ dị nwe na eme ka ọ dị otu a gbara mmefe na adịghị ọcha n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yes, Friday by extension.
10,000 naira. My brother.